paranụma Imo nwanne m onye na-ele anyị ilo ọnwụ gboo ya onye na-ele anyị ilo akụ mmụọ gboo yo paranụma konkotitikom paranụma akam chief akam nwama hello tere iyi we ọgọm abala awụsa daka ụbịam gị Igbo ka oge ele ebe ị gara aga lu ha ma n'ihu n'ụkụtụ ịhụnụ nwa okorobịa mgbe ọbụla ị nọ n'ọhịa shi chi nwa ọkụtụ ote dị mkpa ga-eti ihe ọ ga-eme gị ga n'ukwu ede pịalalụ gị ga-arapụ arapụ gị na-eme gị otu nwandị otu gị rapụrụkwa n'isi mgbaka gị ire ndụ bụ agha chịrị uwe gị n'aka bụrụ ọtọpụta ụwa niile ahụ gị agwala ngụ wetuo onwe gị ala were ndụ gị yuzuo ndụ gị under capability gị si no na wipi hụ gị ọhịa inyere ya na nda ihe ikuku na-ebu anyị na-ekwu gị wetuo ụlọ onye nwe ọrụ apụ nakwa n'ihe iru onye nwe ọrụ na ya bụ ka kọwili onye nwe ọrụ na ya ka nnela abịa n'ala ụmụ na niile ote eshie ka m nọ mmadụ ibi lọvụ na-eti esi ikuku onye nyere chine nga ọchị kwụpụkwụ ya onye nyere chine nga ọdụmekwa egugororo gị na anyị nwoke shi ya eleghara ndị mmadụ manio chief biko nye m sị m ajọ udo ọ dịkwa na gịnị mere nke ịkwụ ụmụaka n'azụ cheche n'aka ya afọ mgbe ịgarakwu ma n'ụkwụ ọ gbasara gị nna m ka ị jọọ ya ha ka ọ jọọ ya ọ gbasara gị nwangụlọma ole ahụ ya kpara aka ukwu kuku kpara aka ukwu kuku kpara aka ukwu ihe ọbụla ị hụrụ gị gụgụ ogo ọnụ apịanụ m ogologo ihe na-eme n'ụlọ ọkwa iburu ya pụta ama sọsọ gị wawa onye nọ n'ala na-anọdụ na onye kachi Dandison Okorie kpọkpụrụ oku taa so onye ukwu na onye nta bịawa ụmụnna gakwa ogweri eshi mmadụ na-anwụ awụngị ha nọ nwa ya nwaanyị wụ only daughters wụ Chimamanda Shalom nkọta m sị m ọnụ Shalom Okorie taa wụ birthday ya hai nwunye ya kwanowo Eva Okorie ọdụkwa Eva wọta Eva Okorie nwaanyị ọma onye ọcha kwetara onye Igbo dị gị hụ nwaanyị agba uduburu ji eju ahụ m ya ote eche ma ọwụ onye nọ amadụ m sọ wuwe ọma o yirila eyiri kwetakwana so na di ewe onye kachi Dandison lekwa ọnụ m Dandison nwata etogonu na Jakarta Casablanca ote m siri m ọnụ mkpọ Casablanca gị ihe ọnụ oghete Casablanca nwata etogo so taa ụtụ m ga-agba ịmụ na ụmụazị ugbo amụ ha anaghị ama ọwa ọzụzụ wụ mkpa nwanne nya ahụ ịhụrụ anyị ebe eligo ozi ke nya ahụ kwa n'ebe emepego ụlọ keta ahụ ebe emega ebe dị kama agụrụ ga-egburu m ụmụazị mkpọhụgebe ha agbata mmemme ka nka enwede esi ọbụla chi hụrụ ụda a na-adị eme berial furuvu betide furuvu mmepe ụlọ onye ọbụla dị ndụ celebrate wa maka si ihe ọbụla iriri ụdị iri ndụ ọkwụrụ ihe ibu alaga isi ọbụla ịgbatị ya na nwụọ ndị mmadụ na-abịa rie ya n'ihu onye ọwụ so ụmụ m agadi ma na agụrụ egbu ohu nke e nwere mmemme anyị na be denu gba ịgacha ha ada m nwaanyị nga ọkwa na ada kewe ada aha nwa megabede Chimamanda ke m nwa ada m nwaanyị kwa na aha ya bụ Chimama mbụ ọnụ nwa m nwaanyị agadi ebu ọnụ ịghọtago aha jọkwara m na nwa oke ehile m oke agadi ezie ke ọkwanụ onye nyetu saigaro n'ihe nwata etogo ya nyetu onye nke ewo ọnụ kwa aha ke ọnụ kwa so ọnụ enweghị ike ịkwakwa na ọgadazi ya na aha eme ahịa mme ọ bụ ebe anyị gaje gị makwasịtọ itofe n'ihe na ị na-eme itofegere ihe na imega so ebe ọ bụ ihe imega ebe ọ bụla akụrụ kpororo gị kwụrụ ụmụ azụ sire ma n'aka ya afọ nga ịgakwuru ma n'ụkwụ kpụrụ ha gawa iri ị chọrọ irigbu onye ma bụrụ nwe gị na-epi ihe oge ọzọ ọzọ nga ụlọ ukwu nne nọ gị hụtọ manu nga ụlọ iruru gị na-ehụtọga mbete ri nne gị na nna gị na-eyiri gị n'ụlọ ehụtọgara ha shi anwụrụ shi Igbo mmadụ na-ekafeli enye n'ọzọ ị kwesịrị ịkpa ha ka gị ugbo ịnọtọrọ ụlọ rụọ wata sistem ọ ga-abụ gị ga-egburu n'elu ote hụtọ ihe
gị hụtawa nọọsụ hụtọ gị pịa wọọlụ aka mmiri emetụrụrụ m bụrụ shi gị bụpụ gị na-aga hụgo ọhịa ọhịa anyị hụgo shi gị sị m ya ọ karịalịa enwe ihe ọbụla emere zụ nwa wụdị ihe ọjọọ adị m kama m ga-ezu ochi aza ha m na-ana na azụ ọhụụ ya wụwa ndị a na-aga ezu ochi megide ha sị ha agaghị ihe m ji eleta ụmụazị ọ wụrụ ngụ it is better I beg to train my children than stealing so hapụ ga ha gbasadịgo ị na-ewetara m ọnụ m ya karịala ihe m na-eme dịkwa agwụdo onwe gị ọdụ ịmara m aka ntị leta anyị ga-enwe ihe m gwara ị ga-acha gị pụta leta anyị ga-enwe mụ na gị ga-enwe onwunwe ọdọ anyị ga-enwe m na beri alụgo anya ọdọ m ga-ede gị ọwụ ndị ị ga-agbachi ote ekwere gị iwe ote ka ụmụ okorobịa ga-esi welie ahịhịa elu ote ga hụzi agbata nga a na-ewe iwe n'isi gị kama ala ọma pịakwa gị anya ala ụmụ na-adịkwa ego ka ụna stupid imbecile ụmụ m ele egwu ahụ m fa anyị ga-agụ ma anyị garuo birthday. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to Shalom. Happy birthday to you. Lip, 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 way. Lip, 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 way. Shalom. Otem Shrihu Mago. She is another pregnant. That is, her stomach is coming up, which I know you are going to see your baby soonest. So get ready. Why you on your cha? Ega mugara yo muga no muga. Egotago. Happy birthday to your daughter. Nwata etogo ndewo anyị bịaje n'ihe gị kwado chebiri anyị alụ ụmụ na ga-anụ nkịta anyị taa dem the devil Ihunam Sawai, today I took in a new wife. Oh, you can see everywhere is white. Oh my God, this is a white Bahama queen. Yes, so I am the Bahama queen. I love you guys. I love you too. Look at Bahama. I'm very man. When why you be up? I'm a good Tom match. No, when I go cool down, get some banana crack. Who laugh last? Laugh the best thing. Eh? Yeah, I check. Got in my end. All right, can see everybody is on white. Chiefimo's production still on.